Ka bụ eziokwu Igbo dị ụtọ, ya mere anyị ji anọ ebe a wee were asụsụ Igbo nyere ya wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Nke taa bụ kwa ka o si metụta anyị, maka na ọ bụ nzukọ ka anyị batara na ebe ahụ anyị na-eji anọ wee na-akpagasị dịka o si metụta anyị, tụọ alụ nke anyị, ndị ọ dị n'aka ewee mee ihe ha kwesịrị ime. Maka na nke bụ eziokwu bụ na onu niile gbaa gburugburu ha na-anụ ọnụ unu site n'ọnụ ka n'ụma na ọ na-agba iweta isiokwu otu a anyị kọwasịa ya, unu atụ ya alụ nke unu, ndị kwesịrị ime ihe ha kwesịrị ime ha eme ya. Ya mere m ji jiri obi ụtọ na anwụrị wee na-anabata unu na nzukọ nke ụbọchị taa, wee sị gwa ndị nke gị ebe ọ bụla ha nọ n'ugbu a ha hapụ ya n'akara 9.9, ya bụ na Solid FM, maka na ebe a ka anyị nọ wee na-eti eti, ka ha wee tikwa, ka anyị wee mee nzukọ nke ụbọchị taa ka ọ wee bara anyị uru, wee na-asị na ọ ga-adịrịrị anyị niile mma, nke onye chiri ya zere. Abụ m Chizzy Ani, maka na anyị zụona ka ahụ erude, maka na mechugwuola egwu chinchim, ka anyị gbapụ ya ọsọ ozugbo ozugbo. Isiokwu anyị bụ onye ọbụla ma o doro ewu na akwụkwọ anyị, ụfọdụ na-ebe na-eti mkpu wee na-asị kedụzi ka a ga-esi wee mee nke a. Ihe niile nara enu ọjị, nri na enu ọjị, mana nke naziri enu ọjị dị ka ọ na-metụrụ onye ukwu na onye nta bụzi na ụfọdụ awa gbachie mbọ ike wee fụọ ego ha ji zụọ nri nwanụ, ịfụzikwa ego a ga-eji zụọ mmanụ ọkụ maọbụ ikuku ọkụ nke onuma dịka gas, afịazie arụ maka na ọ na-ana n'enu ọjị. N'iji maatụ, ọkwa unu ma na iko maọbụ igbe maọbụ ololo ikuku gas, ya bụ ikuku ọkụ, a na-azụbu N1,000. Ọ na-eruzi wee na-eruzi ihe dịka N9.1. Ọ bụzi mmanụ ọkụ nke onuma dịka kerosene ka a ga-ekwube maka ya, ọ nara n'elu ọjị. Lee anya, ihe o ji ewutekarịsịa bụ na ihe a niile bụ ihe Chukwu ji jaa anyị mma na Naịjirịa. Ma mmanụ ikuku, ya bụ mmanụ ikuku ọkụ, ma mmanụ ọkụ, ma nri a na-akọpụta bụ onyinye Chineke nyere nri Igbo. Dịka o si gbajuo dọrọ, ndị na-ele ikuku ọkụ na-ekwu na nke bụ eziokwu bụ na Chineke gọziri ndị Naịjirịa, na-ekwubere ndị we ya gbayoo, na ndị Naịjirịa so na obodo 9 na mba ụwa Chineke ji ikuku ọkụ bụ gas wee gọzie. Mana dịka ọ si dị, na ọ na-ewutezi na a na-ejezi na mba ọzọ wee na-atụbata ya, na-abịa ka ihe niile a 60 n'ime ya na ikuku ọkụ a bụ na mba ọzọ ka eji atụbata ya, ya bụ gas. Ọ na-agba ya mmiri, ọ na-emetụta wee na bụrụ ihe mkparị karịrị akarị, maka na ebe Naịjirịa si atụbata ihe a niile kadụkwa n'obodo isi ochi dịka Algeria, Central Africa, ndị ọzọ bụzi America. Ndị be a ka esi atụbatazi nke ndị ọzọ siri esi wee na-atụbatazi ikuku ọkụ bụ gas, ebe anyị were ya gbanyụọ na Naịjirịa. Wee na-ajụ gịnị na-eme, gịnị na-eme, kedu oge a ga-emegide ihe a niile, ebe nke ọbụla akpara aka ọ na-anụ enu ọjị. Gịnị butere nsogbu a? Ihe butere ya bụ dịka onye isi ndị na-ele ikuku ọkụ a bụ Ọlatụbọsún Ọladakpọ na-ekwu na ihe na-ebute ihe a niile bụ na mgbe mbụ na ndị mmadụ na-atụ egwu iji ikuku ọkụ wee si nri, maka na ha ghọtasịghị ya, mana oge ha ghọtasịrị ya, imirikite ndị mmadụ wee na-esizi ya, wee mezie na nke ewere ewe adịghị ezuzi.
mana ọ bụghị ya bụ isiokwu na isiokwu bụ na ewere ya na Naịjirịa gbayo mana isi ya esi hazie ya ka ndị mmadụ wee na-azụ ya na ọ na-akpọ afọ n'ala mere na nke a na-atụbatazi atụbata garara ọnụ. Ọ bụghị na ọ garara ọnụ bụ isiokwu na ọ bụ na olileanya fere alụ maka ọdịda ya. Maka gịnị? Na a na-ekwu na ego ndị bekee na ịgbanwe ya gara n'ọnụ ka esi agbanwezi ego bekee nke ụnụma dịka dollars bụzi ihe na-ebute na ihe a niile garara ọnụ. Ọ bụ ya bụ isiokwu anyị n'ụbọchị nke taa. Mana ị were ohere ije na Kpakpando TV, anyị gwere chinchin na YouTube, ịgwa ndị nke gị ijefu ka anyị si doyesie, maka na ọ na Kpakpando TV ka ị ga-anụ wee fụ mmemme Igbo yele eye, asụsụ Igbo yele eye na ihe niile eji akwalite ọdịnala na ọdịmma ndị Igbo. Ya mere ị ga-ejije ebe a isonye wee na-anụta ozi dịka anyị si ezipụ ya. Gwa ndị nke gị na ọ bụ ebe a ka a na-ezipụ ya, ndị n'obodo dị iche iche na mba ụwa, ebe a ka a na-ekiri wee na-ama nke na-eme. Ọ dị mma, abụ m Chizzy Ani, agwa m unu na Amechi Ugwuele na ebe a. Ọ dị mma, dịka o si dị ka anyị gbapụ ọsọ ozigbo. Amechi, biko kenere anyị ndị Igbo, ndị nwere eze Igbo, ndị mụrụ m, ekene m na unu onye ọbụla unu amagonu ka anyị si eme na anyị abịa anyị ebunye onye ọbụla oche nke ya, bunye onye ọbụla ekene nke ya, ụkpakwa ọkpọ ekene, ọ ga-adịrị Igbo mma taa. Ise Amechi, ka anyị gbapụ ọsọ ozigbo. Ihe isiokwu anyị bụ na ihe niile garara ọnụ, nri gara ọnụ, mana ebe anyị gbadoro ụkwụ bụ ikuku ọkụ eji esikwa ya bụ gas, a na-akpọ gas. Ka ihe ga-ekwu gbasara ya kedu maka na oge asị m n'ọgụrụ wee wepụta n'ego m na-enyebu na gboo, wee buru jee ebe a na-azụ ya wee naghachitezie nsị ya gịnị mere. A na-asị m na n'ihe wa bụ na ego eji azụ ya ezuru nche nnọọ wee ike ọ bụrụ na ejeghị n'ebe a na-azụbu ya, enwere ike ọ bụrụ nọ nke ụzọ. Asị mba, nsị ego ole ka ọ fọrọ. Asị m na ihe m ga-eweta na puku naira atọ na narị naira ise, ọkwa 3,500 bụ ihe ha ji. A na-ewetakwara m ya ga-eji nke a gbara keke ha ga-eji je ebute ya na ihe ndị ọzọ. Asị m na ihe m ga-ewetazikwa bụ puku naira ise, o wee na-eme puku naira asatọ na narị naira ise. Nche na ọ bụ ego wee mesịrị ebe eziokwu na-ekwu ofu onye yi m nwoke sị m, ebe ka m zụrụ na nke ebe a na nke ha dịdịkwa ọnụ ana na ebe ha na-azụ bụ na puku naira 9.5. Biko ole ka ị na-azụ nke gị, ebe ị na-azụ ya? Ịma na nwebugo mgbe anyị kwuru ama mmụọ na mgbe anyị na-atinye ọnụ na okwu akpụ n'ọnụ ma ọ bụ na isi nyocha akwụkwọ ha isiokwu dị na nyocha akwụkwọ anyị mere ka anyị na wee kwuo na e kwuru sị na tupu ekeresimesi eruo na udu gas nke bụ 12 kg ya iji bụ 3,000 na-agba ọnọkata ọ tinye obere ọgbagotekwa wee kwu mgbe ahụ anyị na-abịazi na-agbazi ya ebe 6,000. A na-ekwuzisi na tupu ekeresimesi eruo na ọ ga-eruzi puku naira 10,000. Ya bụ anyị megide maka ọkwa udu anwa ka anyị ji agba gas nke nnukwu anwa nke 12 kg anwa nke etiti ya. Ya mgbe ọ gwụnarị na anyị okwetụ ka anyị ruru ebe anyị na-agbata na ebe dị nso na be anyị, nwoke ahụ asị na otu nkeji kg na ọkwa 750 naira. Ụfọdụ na-asịkwa na anyị ka gotere nye mana onwe ya na-agwa ya na ya jee ahịa mbọchị ọzọ na ya mabeghị ego na ya ma na ọ bụrụ na ya na-eche eche na ya ma
na ọ ga-atinye ego na ọ bụ na anyị ka anyị nwere asị na nke a ka anyị nwere ojugo o wee bụrụ ya mana ọ bụ etu a ka ọ dị na kerozin ọkwa anyị na-agụ n'akwụkwọ na anyị na obi agụ na mmadụ sinyere ofe n'obi agụ ụba n'ime ụlọ ka o weta ihe pụta ọfọrọzi ndị ofe eburite ofe dị n'ọkụ a na-ekwu ihe na-esi ike na-abawanye ihe na-esi ike na-abawanye na ụbọchị adịrọzi mma na ndị mmadụ nọ n'afụfụ ọ dị ka a ga-asị na amụmegwu akụkọ ifo mana ihe a na-agwa onye kpuru isi bụ na mmanụ adịrọ n'ofe nwere ike isi ya na nnu adịrọ maka na ọ bụrụ anya ka eji afụ nnu n'ọọ ile ka eji alachata ma nnu ọ dị n'ofe ma ọ dịrọ onye ọbụla ewerugo anya wee fụ were ntị wee nụ were ọnụ wee kwuo ka ọ si dị ya n'obodo taa mana ijikwa eziokwu kemgbe coronavirus bịara akụ na ụba mba ụwa niile gburu afọ n'ala wee kpụtọọ mana ihe bịaziara wee mezie nke be anyị bụ onye toro afọ ukwu na bụkwa nke ọzọ bụ na achịkwaghị obodo anyị ọfụma na agbata niile nkeji niile eji achị obodo site na lokal gọọmenti jewe na steeti jewe na federal ihe ha niile bịara kpụọ afọ n'ala nsogbu abịazịa wee bawanyezi ihe a na-agbago dịka isi kwuo na ihe na-agbago nke a bụ nke anyị were na be anyị ndị ahịa niile a bụ ihe dị n'ala anyị ekwugo ugboro ị na-ekwu ihe anyị mere na be anyị ịma na mmanụ eji anya ụgbọala ọkwa na ngwupụta mmanụ ụgbọala ka esi emebe nke ụgbọelu emekwa ma nke okporo igwe tren emebe ụgbọ ihe eji akwa ụzọ ebe a ma ihe eji akwa ụzọ mma gaasị a ikuku gaasị eji esi nri ije ebe a na-egwu mmanụ na be anyị ị ga-afụ ebe ọkụ na-enwu na-akwụ anwụrụ na-enwufu a na-agbụ ya ọkụ na-apụ kedu ihe kpatara na ndị be anyị ama na ihe a bụ ihe ndị mmadụ ji esi nri gịnị kpatara na bido n'oge na ha bịara chewe gọọmenti bịa omechaa pụọ ndị ọzọ abịa na-eche ka ndị ga-abịa mee gịnị kpatara na ha bịara rụọ ihe a ga-eji wee na-esikwa ya wee kpụkọta ya na-amịpụta ya abịa na-agba ya ọkụ maka na ọ bụrụ na a gbapụrụ ya ọ pụrụ n'ebe onunu ha na-egbu ha o nwere ike gbawa ebe ahụ gbuo ndị mmadụ mebie a na-enupịa na-agba ya ọkụ ọ na-esi ikuku na-ekwufu n'efu anyị na-emebe ịmanụ mbọsị ọbụla ijere chizi anyị gbata mmanụ ụgbọala gbanye ya na moto gị mmanụ ụgbọala esiri na mba ofesi bubata ya na obodo Naijiria mana anyị na-egwupụta ndị abịaba anyị goro mmanụ ha eje na be ha mekwacha bịarịsị anyị refinery anyị Naijiria nwere refinery Igbo na Port Harcourt nwee ofu na Warri nwee na Kaduna refineries ebe a na-esi mmanụ mana anya onwero nke onwero ma otu n'ime ha nwere nke na-arụ ọrụ ihe a gwara anyị mbọchị etebe aka bụ na gọọmenti jiri ijeri kwuru ijeri wee na jiri ijeri kwuru ijeri wee kpatụcha aka na refinery ha spendịrị ego mefu ego dị etu a na refinery mana refinery a ma asọ mmiri mmanụ onwere nke si na ebe a na-esi mmanụ na ya wee dakwunye na komkom ka e wee mụọ ọkụ o wee bụrụ etu o si emefu ihe wee na-asị ọ na anyị amarọ ịma na ọ bụrụ otu a ka ebido na-ebe ụmụ akwụ ihe a na-ekwu ya ọ bụrụkwanụ gọọmenti Buhari ka o bido mana ịma na ihe a bụ ihe bụ nsogbu maka na ihe eji si na nsogbu bụ na tupu ha abata ha gwara anyị nsogbu na ka ha ga-eme ya ihe mere ha ji chọọ ịbata na akwụkwọ na otu ego
anyị si agbawa ego na ọ ga-ebenata, mana kama ọ ga-adatụzi maka ka a si kwuo na a ga-anọ ọ nwere ike ịrụzi ofu naira na ofu ego bekee dọla, mana kịtazi ọ ka were njọ. Ofu dọla nọ na narị naira 5 na ụma. Anyị wee na-ekwu ebe a machara ụmụ ihe a niile, kedu ihe mere n'oge niile a na-ebe ahụ n'elu ikwuru na mba ụwa niile na ihe eji sikwa ike maka ọgwụ maka nrịanrịa na-efe efe COVID-19 ihe ndị ọzọ, mana ndị Naijiria na-eje na Algeria, ọ nọ n'Afrịka, Central Africa, ka hapụrụ nke Amerịka. Ndị a niile bụ ndị anyị na ha nọ na ofu obodo isi ojii. A na-eje esi ebe ahụ ebubata ụmụ ihe a niile siri esi, mana apụta asị na ndị na ịwa bụ ndị Naijiria bụ dike na Naijiria na ọbụ na Okoro kachasịrị dike dị mkpa na anyị bụ dị mkpa na Naijiria, ya bụ giant. Anyị ka bụzi giant dịka ha si sụọ na bekee. Chizike ọka mkpụ nsị gị na anyị ka bụ giant, n'agbanyeghị etu ihe si wee na-eto okwu na obodo Naijiria, ahazie obodo a ga-aga n'ihu, ọ ga-eme ọfụma. O nwere ihe niile Chineke ji egozi obodo, nọọ emekọtaghị obodo mma, ahazighị ihe ka o kwesịrị ịdị, mana m na-eche na ọ ga-emecha dị mma, akụkọ anyị ga-emecha gbanwee. Anyị kasiri ike, mana arụ na ama anyị parịparị kịta, maka na ọ nọ n'etigo anyị, tie anyị ihe, tie anyị eti. Mana ihe na-ewute bụ mana ndị na-achị anyị enwero ndị ọchịchị na-ele anya, na-eru anya n'iru, neta anya aka, si ebe a neru rute ebe a rute taa, ka anyị mara anyị enwere ndị ọchịchị na-gasị ka ha na ihe na-eme nyaa, ka ha si na nyaa nere anya rute taa, si taa wee nerepụwa echi. Kedu ụzọ anyị ga-esi, etu a ga-esi haziara anyị ọnọdụ ka o wee dị mma? Onye a bụ nsogbu anyị nwere. Ọkwa mmanụ anyị nwere ka a na-abịa esi eburu ebe a na-eje ebe ọzọ na-esi ebunatara anyị. Ọ bụrụ naanị mma n'ikuku ọkụ a gwa gị ụmụ nkọrọngwa niile, ihe niile anyị ji eme ebi ndụ n'obodo a, ụfọdụ n'ime aka a na-enweta n'obodo a, mana abịa onwe ndị anyị hapụgoro ada akpa. Ka anyị were ya wee na-aga, maka na okwu a bụ okwu ndị ọchịchị batara na mgbe ha fụrụ nsogbu a niile wee sị na ha bịa na ọ ga-adịcha mma n'iji abịa na anya chizan ndị na-achị achị. Anyị amarugo na okwu ndị politicians, ndị na-azọ ndọrọ ndọrọ ka ha bata n'ọchịchị, nkwa ha na-ekwe ndị mmadụ, ụdị nkwa ha na-ekwe ka o wee bụrụ mana onye kwuo ị kwesịrị ịma, ị pụtara ịbịa gwa ndị Naijiria, gwa ndị obodo na ị ga-eme ha o mechiri mamị. Mana iji gwa gị eziokwu, enwere mberede bịara bụrụ ọdachi na etu akụ na ụba mbụwa si wee dị, mana nkwa niile ha kwere, ha tinyere ọnụ na mmanụ, ha tinyere ọnụ n'ọkụ, ha tinyere ọnụ n'ụzọ, ha tinyere ọnụ n'ego na ego mgbanwe, ha tinyere ọnụ n'ihe niile. Ihe a na-ajụzi bụ ihe a niile ha tinyere ọnụ na ya one ka emepụtago. Ọ dị mma ikwu na ya, ọ bụrụ na ihe mere na mba dị iche iche wee metụta akụ na ụba, kedu mbọ a gbara n'iji, maka na ihe m ji ekwu nke a bụ na ụmụ ihe eji esikwa mmanụ agbidi ewe oge anọgide asị na ejere na ebe a na-agbapụta na Niger Delta na ihe ndị ọzọ, n'afọrọ ndị na-esi ya n'ụzọ na-ezighị ezi, wee nọgide sị na ga-enye ndị mmadụ ikike ka ha na-azụta obere obi ọkụ eji esi ya, ka a na-esi ya na obere na obere, wee sị ndị mmadụ wee pụta. A gbara mbọ, mana kama a ga-akpọta ndị ahụ na-esi ya n'ụzọ na-ezighị ezi, wee hazie ya ihe ha akwụkwọ ka bidozie sụsibie ya ike ka ha sibezie ya ka o wee dị eme ya, kama ejide ha akwụrụsie ihe niile ahụ. Mana eji otu ahụ ajụjụ m chọrọ ịjụ bụ eji otu ahụ achụ, maka na anọ na-eje n'ugwu na na-egwupụta ọla edo, eji otu ahụ achụ ha.
mụnwa chọrọ m na eji etu aha achụ ha onye ka anyị na-ekwu nsị na ihe dị na ndọrọ ndọrọ na ka esi achị obodo Naijiria na ihe a niile socha na okwu a na-ekwu eme onye ka emere ibia emere onye ka emere ibia nsogbu a na-adị ịbịa na ndịda ewere etu esighị eso ụdị ihe anwa n'ebe ọzọ wee na-eso nke ndị ndịda onye ị ga-ajụ onwe gị kedu ihe kpatara gold ọlaedo a na-ewepụta na Zamfara steeti na ndị steeti Zamfara nwe ya mana mmanụ oil a na-ewepụta iwu mere ya iwube ha mere na ha ọ bụrụ iwube ha iwu Naijiria mana iwu ndị hibere iwu Naijiria mgbe ha hibere ya mere etu anwa mezie na nke ugwu na ihe jupụta na anụbe bụ nke n'ụtụtụ taa mgbe anyị na-ekwu anyị na-atinye ọnụ na newspaper o nwere nwanne m nwoke siri ụmụnze wee kpọọ mgbe o kwuchara onye ọbụla wee kwuo sị n'ihe na etu si wee nabata etu gọọmenti si wee chọọ ka ha kpawa ụbụ ka ha na Nnamdi Kanu na ndị otu ha kpawa n'Igbo ha n'oge ebedatụ ihe a niile na-eme mana na nke kachacha nke bụ etu esi wee hibe iwu Constitution Naijiria ewere nke kwesịrị dị na ndịda wee tinye na mgbago were nke kwesịrị tinye na mgbago tinye na ndịda mechaa ihe ebe anyị kejiri Constitution n'ụzọ ịbụọ na ọrụ concurrent na exclusive nke ndị dịịrị federal gọọmenti karịzịa ihe steeti kwesịrị ime n'anya ije ebe ọzọ isi na ihe egwupụtara na mbe ndị a ọkwa ihe ofu ihe anwa dị na ana isi na ha nwe mana nke egwupụtara na nke ndị ọzọ na ndịda gọọmenti nwe ya ije n'ugwu Hausa fụ ndị na-arụcha ụmụ kirikiri dịka ebe na Ebonyi steeti ebe a enwe solid minerals mana Enugu ebe a enwetara mana ọzọ dịka ibia bụ na ọ bụrụ etu ndị steeti dị na ndịda si wee na ka o si anụ ọkụ n'obi iji ihe a wee kpee ego ka o ji ka ndị ugwu Hausa si eme nke ha maka na ndị ndịda na-abịa na ọ na-adị akọ na ha nwere ego na ha nọ ọfụma ị na-aghọta na ha nwere ego na ha nọ ọfụma uche ha ma adịcha n'ihe a anaghị ewetu anya mana ndị nọ n'ugwu maka etu ogbenye ọnụ ntụ si wee dị ebe anwa ebe ọ bụla ha ga-enweta ha achọwa mana ọzọ gọọmenti ụfọdụ oge ụfọdụ kwa ndị ọrụ ha bụ ije nene mara na ihe a niile na a na-edobe iwu dị na na-abịakwa nefere anya ị na-aghọta na-ekwu ya bụ ekwesịrị ịbịa degharịa Constitution Naijiria ka e were nkụ dị na mba si were mba nri onye ihe dị na biya Chiziani iwere ya ireta ego inye gọọmenti etiti ụtụ isi ka ha wee tinye n'akpa wee mee gọọmenti etiti ekwesịrị ime ihe a niile ekwughị ya kwuo kedu ka onye nọ n'Abuja ga-esi wee mara a sị na obi na anamakwụ bụ ọsụkwụ kedu ka onye nọ n'Abuja ga-esi wee mara nya orugo ihe dị na mmanụ a na-ekwu maka ya gọọmenti na-afụ maka ya kedu ihe ha metara na ya another thing bụ mpụ na aghụghọ dị na Naijiria onye rụcha pụọ ọ makwa ebe ihe a na-eto ụkwụ ọ makwa ebe ọ na-eri mperi mana o nwere ihe a na-enweta na ya ndị ọrụ ebe anwa nwere ihe a na-enweta na ya ha maakwa ihe dị na public service Naijiria ọrụ obodo na Naijiria a na-arụ ọrụ obodo Naijiria ka ọ bụrụ na a na-enye Naijiria na ndị Naijiria ihe ha chọrọ a na-arụ ya dịka ndị nọ n'ọnụ ọrụ ihe ga-abanye n'akpa nke ha agwaghị ego gọọmenti na-emefu na mmanụ a na-ebubata n'obodo o kwere m nghọta na ndị na-afụ maka ya dịka ndị na-eme biznes mmanụ a onwe oge ụfọdụ ha abịa ha na ndị na-arụ ọrụ abịa mana asị na ọka gara akwa ọnụ karịa otu mana na gọọmenti na-etinye ego ewe ego eji agba ha ndị na-atụbata ya sọbsidi mana ndị ọchịchị batara ugbu a sị na ihe a bụ mpụ na enweghị ihe dị ka oge ha na-abata ka anyị were ya na ha aghọtabeghị ka o si wee dịrị mgbe anwa ịma na onye a nọrọ na gọọmenti ịma amacha ka ihe si wee dịrị mana oge ka ha batara kịta mgbe ha na-achọ ịbata ha na-asị na o nwere dịka sọbsidi na ha bịa na sọbsidi bụ ihe eji eri ego na o nwere dịka sọbsidi ndị mmadụ ekweta ha bata kemgbe ha batara ha ka na-akwụ sọbsidi onye a bụ ihe gosiri m na sọbsidi maka ekwugide na sọbsidi adịrị ọ dịzị ya mkpa eziokwu mana gịnị bụ sọbsidi na ọ bụrụ na ego niile ndị na-ebubata ụgbọala ji ebubata ya mmanụ ụgbọala si ebubata ya na Naijiria
na ọ bụ 10 naira gọọmenti enecha anya wee fụsị na ha si ka ha rebịa ihe a gụrụ ya na ndị obodo ama ego nwe gọọmenti asị ha ngwa unu bute ya na 10 naira anyị nwere ike kwụọ 3 naira ka unu bịa rewezie 7 naira na ya na-agwa gị o wee mezie maka na gọọmenti na-etinye ego ụfọdụ atụka ị na-ama maka na ọ dị ka ọkarịrị ego atụka na-ama o wee mezie onwego ndị ejidere ma gọọmenti anọkịta onwe ndị a machara ọnụ na ha na-abịa ebubatara mmanụ ndị na-ere mmanụ ha sị na ha bubatara were dee akwụkwọ adịgboroja wee jee nye ndị gọọmenti ka akwụọ ha ụgwọ abịa ndị EFCC ji onwe enyochata ụdị ha ndị na-afụ maka ihe a bụ ndị ekwerọ ka ha rụzie refinery ọha bụ ndị enye ọrụ ngo refinery ha eje megide ọhasa emebie ya ka anyị nataba na ihe gbasara ọkụ ikuku ọkụ gas kedu ihe gas a na-ebubata ndị na-ere gas na-eresi ha n'ọnụ $1 ihe a na-ekwu na ego eji agbanwe ego Naịjirịa garala ikokwutu eji ere gas ekwesịrị ịrụ ya na obodo anyị ndị na-arụ ya amarọ ma ebe na ebe a na-arụ ya o buru ibu ka ha si arụ maka na ọ bụrụ na aja okwuta ebe dị na eje Lokoja na Kogi steeti ebe ehiri ebe a ka Enugu niile ebe ehiwere iji wee na-arụpụta igwe ọ bụrụ na ọ na-arụ ọrụ ọ wee bụrụ ya a na-agwa gị Chizialị ọ bụrụ na ọ na-arụ ọrụ onye ka anyị ji asị na-arụpụta igwe kịta ndị ọchịchị a na-afụchakwa ụmụ ihe a niile maka na ọ na ha marụ onye ndị a na-agwa gị kịta na Buhari chicha pụọ wepụrụ etu adị PDP nọ n'opozishọn na-ekwu ya niile ha na-ekwu na-akatọ Buhari etu Buhari si wee katọ PDP wee bata o nwere gbanwere ndị PDP mekata wekwara ọchịchị n'etiti ọ ka ga-abụkwa ofu ihe ahụ maka na o nwere ihe ndị be anyị ma nna achọ ka ha makwuru mara ọfụma onye banye n'ọchịchị ndị civil servants bụ ndị ọrụ oyibo n'ebe anwa ọha nwa na-egosi ha ka esi eme ka anyị gbaa n'alụ mara kedu ihe a ga-eme maka na onye isi ndị na-ele mmanụ ikuku ọkụ a na-ekwu na ka esi ihe na anaghị esikwa ya na-abịa na Naịjirịa nọ na ndị obodo 9 na mba ụwa ikuku ọkụ gas juru na be ha Chukwu ji gọzie ha mana isi ya esi n'ọkwụrụ afọ n'ala anaghị esi ya mere na ha na-atụbata oke 60 site na mba Algeria, America na Central Africa ọ rụtụkwara aka na ego eji agbanwe ego naira na mgbanwe naira na $1 na o so n'ihe chere ihe a ego na ịmụ ihe a niile ji galasị ọnụ mana dịka o si kwuo na-ekwu ya ka onye na-olileanya na ọ dịghị nso ihe anyị da ma iwe ike enwe ka isi fụta ọdịda ụmụ ihe a niile rere n'ọjị ịda na alụghị na-akpa gbasara ndị a na-abụ ejide na ha na-esikwazi mmanụ agbidi a emebisia nke ha iwu ihe alụrụ ha ji esikwazi ya kedu alụ ị ga-atụnyere ndị ọchịchị obodo iji fụ na otu a na-achọrọ a na-asị na ndị ntorobịa na ekwesịrị inye ha ọrụ na ihe ndị ọzọ iche na ebe ahụ so n'ofu ụzọ ọzọ ekwesịrị iji na-achọrọ ndị mmadụ ọrụ duzie ha ụzọ hazie ha ọfụma debe ya afa ha ka ha na-akwụ ụtụ isi na nchịkọta ọnụ maka na oge na-asịza ka anyị were okwu ndị mmadụ ewere ndị chọrọ itinye ọnụ ihe a niile ihe na-agwa ndị na-achị achị ha ekwena ka obodo anyị ka ntaramahụhụ na ihe isi ike na-abawanye ruo mgbe ndị mmadụ nwere ike masịzi itete n'ụra ma amazi ihe ị ga-etekwasị na-eme n'obodo maka ihe isi ike nwere ike ibute ọgba aghara o nwere ike ibute ndụ ekperima onye na ha ekwu na ebidogoziwo ite ofe mmadụ ma ihe a na mwakpo a na-awakpo ndị mmadụ na dịtịrị ya niile bụ ihe isi ike ị nwere ike ime anụ ana ị nwere ike ime dị n'ala eburu ụzọ gụtagodo ana agụwa ute ka anyị gụta ana ka azụta ana Naịjirịa ka a zọpụta obodo Naịjirịa
site n'ịhazi ihe ka ọ gawa ọfụma, ebenata mpụ na aghụghọ. Onye eziri ọrụ ka o jee rụọ ọrụ obodo chọrọ na ihe mere na Anambra. Ọkwa ma na ụmụ ihe aka mbe ka ihe na-egosi na mmadụ ji aka emebi obodo anyị, aka eji emebi obodo a ka e wekwara aka wee mezie obodo. Ọ bụrụ na ndị INEC na ndị ọrụ ndị nchekwa jere na Anambra wee jee si ka ha mee ka esi wee na-emepụ na mbụ, wee mee mpụ, wee megide ndị mmadụ na-etu esi nye vootu, ọkwa ịma na o nwere ike ime ọ bụrụ kịta na ọgbaghara dị n'obodo, mana emeghị ya ihe niile adajụọ daa jụụ. Ndị mmadụ asị na ihe anyị kwuru ka anyị na-afụ na ihe na-adabụ ya bụ ka emezie obodo. Ọ bụrụ kịta na Ịtara Soludo na-abata dịka onye na-agachi Naijiria, bido mewe ihe kwesịrị ime. Onye mee ihe o kwesịrị ime, onye zuo ọrịa chụọ ya, tụọ ya nga. Eme ihe anụnwa kịta, onye ọrịa bụ ịfụ na refinery na-arụ ọrụ, onye ọrịa bụ ịfụ na mmanụ ikuku a kwesịrị ịdị ga-eteta n'ọrụ, onye ọrịa bụ maka ọkụ ga-eteta n'ọrụ. Mana ọ bụrụ na a na-eme anasị na onye a bụ nwanne m na onye a bụ onye be anyị na nke a mere nọọ nke m, onye na-achị achị tinyekwa aka n'ihe ọ na-enekwata anya, obodo ama adịkwa mma. Daalụ. Ọ bụ unu Amechi Ugwuele ka unu siri ugbu a anyị na-akọwa maka ihe isi ike na ka ihe zigara ọnụ. Ya bụ isiokwu anyị, ka ihe zigara ọnụ n'obodo anyị Naijiria. Ya bụ isiokwu anyị n'ụbọchị nke taa. Ugbu a anyị wee ohere ịgbapụsị ekwentị. Cheta na ị nwere ike iji na Kpakpando TV na YouTube wee jee kiri anyị wee zite ozi nke gị, anyị ga-agụpụtakwa ya. Mana ugbu a ka anyị webezie okwu unu 090 977 11009 maọbụ 0902 3111 009 070 50 79 ịkpọ anyị bee ya nke afa gị na ebe ishi akpọ. Ekelekwa m. Ejiofor na-akpọ Ishimelu were akpọ. Ejiofor daalụ rinne. Onye nwe mmekọ unu mma. Daalụ. Ụzọ a ga-eji esi nke ji anya kwanụ moto, nke ji anya nnukwu ụgbọala nke a na-akpọ eke adịzụ mana nnukwu jeneretọ 750 naira elita ka akọ na-abụ ndị eyi bata anya mmiri a na-agba m. Kerezin ọ dị m ka achị n'ọkpọ 400 iji anya ya onye ndị ọchịchị n'obodo a ya nwere ntugbo onweghị eji ndị na-akpa achị kpọrọ ya nọ ya nọ bụ agwọtọ agwọghị n'ọnụ. Anyị ọchọghị mma maka anyị nwa ya a na-azọ polisi ya ya ka ha chichi ime anaghị nne mmadụ ya n'ihu a na-enye ogo egwu ebe ahụ ịkọrọwata iwe n'ọnụ onwe na-enye adịghị onwe na ịkọtakwala ọ dịka ọ ngwa. Daalụ. Biko ịkpọ anyị chọrọ alụ ka anyị tụbeka na alụ, ọ bụrụ ịkọ akụ na anyị bụ nsogbu, ewepụtago nsogbu a, kedu ihe anyị ga-eme? Ọ bụ alụ ka anyị na-akpa n'oge nzukọ ma ọ ya akọ n'ọnụ, maka na okwu onye ọbụla kwuru n'ọnụ ka bụ echiche nke ọ bụ echiche nke a na Solid FM 0909 77 11009 maọbụ 0902 3111 009. Afa gị na-ebi ishi akpọ. Akelekwa gị. Ọ na-anụ ya gaa n'ihu. Afa gị. Achịgbada nwanne. Ihe ma atụnye ọnụ na ọ bụghị na anyị nwere ike ndị agha anyị dufuru na-elekọtara anyị anya, anyị dugara ebe ha na-ga-egbochi atara anyị, anyị ajụgara ha ajụjụ. Abịa na vileji anyị, onye natara ajụ ndị gwara ihe na-arụ ebe ahụ. Agaghị m ọjọọ ma atụnye na ndị agha fụwagbo anyị kpọrọke ndị ọzọ chọwa ndị ga-abanye ka ha mara ka afụrụ ihe a na-eme. Ọ bụrụ na ha afụrụ ha banyekwa emekwa anyị ọfụma. Ekpere ka anyị ga-eji wee tụọ orugbo anyị ga-eme anyị nwere ndidi chibiri ezi etugo efo ha apụwagbo oru aha ọdịgbawo isi ha afọ hapụzia ndụ nke ga-aga aga ya mara onye anyị ma-atụnyere akwụkwọ ebe o si aga na ebe o si aga. Ekele m. Daalụ rinne. Afa gị na-ebe ishi akpọ. Afa gị biko gwa ya afa gị na-ebe ishi akpọ. Ee, Wabeze daalụ rinne. Ifuru na kọkịta na ebechefuru m akwụ ya last week izu ụka nke gara aga. Echefuru ka mgbata nke a na-akpọ 13 kg na-eyuzu na mechi nnukwu ihe m na-agbabu before 6,000 something, 7,000 something. Last year gbara 3,000 something n'ọnụ 6.
na izuụka nke gara aga ahasị 8,850 naira pụọ m n'ọrụ ebe ị na-apụchizi alụ nwa bụ eze atụzi echichela isidom Sọnde ada awụ ọbụzi ọzọ na-asa ahụ na-ejibu mmiri ọka asa ahụ onye ọbụla na-ejizi mmiri oyi ọ bụrụ ihe ndị ọchịchị anyị mere anyị chizi ị na-asị solushọn na redio anụnwe ị na-ekwu onye ọbụla weta solushọn ị na-agba mbọ ike gị ma na-asị maka na eziokwu ọbụla ikpe mara aka asị ya ndị anyị ma ihe bụ eziokwu solushọn ya mana ha ama mkpe wee weta ya mana ihe m na-ekwu n'ụwa bụ ụdịrị ego ọbụla itinye nzu ụmụ gị ka ụmụ gị ya na-eme ka ya ndị ọcha mere bụbụ nwa gosi na-eri nri a na-awụ ọmụ ha awụ ọmụ nwa bụ odogwu na-eri nri eji ụwa a mụrụ n'obodo nwere nnukwu ihe n'ụwa ya adịrị ezinụlọ ya nwayọkwa eze ọ na-ewute ihe o ji ewute karịa bụ na ihe a niile kwa na ihe Chukwu ji gọzichaa anyị n'ala anyị ọ bụghị na ebe ọzọ ka enwe ndị na-ewe ya ụfọdụ nọkịta gwa gị na ha ga-eme obodo ejiri ebe ọzọ ọ bụ aka mere ndị ọzọ duziri na-ama atụ ebe Chineke gọziwe ihe niile eji edozi obodo na-edozi na-enyere ndụ aka afọ gị asị gị na a ga-eme ba ya dịka Dubai ihe osinachi arụ ihe dịka mmiri ma arụ ụlọ na mana mmiri afa gị na-ebe ishi akpọ ọ dị mma gwa m afa gị na-ebe ishi akpọ ọ ga-adịrịrị gị na ama ndị ebe ishi akpọ nwanne gaa n'iru gwa ya afa gị o enwere afọ Igbo onye mechi ngwa gaa n'iru ihe na-ekwu n'ebe a bụ ihe na-akụzi Timoti elu m na-echekwa ebe a bụ na a ga-edegoro ka mmadụ na Chida bọtụ na ihe anyị na-akọ ụgwọ akụkọ maka ọkụ a na-akpọ mzibatọ fan ọzọ na-agba mbọ dịka o si dị onye ọbụla na-atụ alụ mana ọ bụ elu nke ya ka ọ bụ echiche nke na solife ihe a na-ekwu bụ ka ọ wee dị ma isiokwu anyị bụ otu ihe si garasị ọnụ nri garara ọnụ onye fụ nri afọ isi ya akwụkwọ ikuku ọkụ eji esi ya abụziri nsogbu maka ka o si gaa ọnụ karịsịa n'ọjị maka na ọ bụrụ na atịnyere tupu ego ihe mmadụ na-azụ bụ N$3 bụzi ihe o jizi N$9.9 azụ onye ọbụla ndị ọchịchị enweghị ihe anọ aka na-ekwu a na-ajụ kedu oge ihe a ga-ebe asị na amabeghịkwa nọọ ka esi agbanwe eji naira na dọla ọ ka o si dị na maka na a na-atụbatasị ihe Chukwu ji gọzie ndị obodo Naijiria eje n'obodo ndị ọzọ a na-atụbatasị si Algeria si Amerịka na-atụbatasị ikuku ọkụ gas ọ dị mma ka anyị na-ewekwa okwu unu wee na-aga 09097711009 maọbụ 09023111009 biko gwa m afa gị na-ebe ishi akpọ biko bee ya nkenke ihe m na-ekwu ọ bụghị ma anaghịchi ebe a nụwa rụrụ ụgbọ oloko wee gaa Niger o nwere ike ịnwere arụ ọbịa n'Enugu ọ bụrụ na isiokwu anyị ọ bụrụ amaghịzị m ebe ị na-akọ ọ bụrụ isiokwu anyị nwanne ka ndị ọzọ tinye ọnụ gwa m afa gị na-ebe ishi akpọ Emenike daalụ ebe ka isi akpọ gaa n'iru ịma ihe mere bụ nsogbu anyị nwere bụ oge ọbụla anyị na-asị ka anyị na-ekpere ndị nsọ anyị ekpere and the Bible mere ka m mara na na-enweghị ọrụ nke nwụrụ anwụ anyị ga na-ekpere ha ekpere na-agọkwa ha okwu anyị na-akpọ ha anyị na ha na-enwe ọgbakọ ọ bụrụ ihe ga-eche ndị ọcha ha wetara anyị demokrasi ọsọ ọsọ ekpere ka ha na-ekpere ndị lidas ha dịka ọsọ ihe niile na-aghasa adịta n'ala Igbo anyị
ndị Igbo anyị their own political distance ọ very rough. Enwere soft landing. Ka ndị ọzọ tinye ọnụ. Nataba ka ndị ọzọ tinye ọnụ. Yeah. So ihe m na-ekwu bụ na ọsọ ekpere anyị tọ na-ekpere sọsọ o nwere kwe chenji na a ga-enwe. Afa gị na-ebe ishi akpọ? Gwa ya afa gị na-ebe ishi akpọ bee ya nkenke. Onyinye ụka afọ asị m transfer na-akpọ. Onyinye ka ị merụ? Ọ dị mma. Ihe m chọrọ ikwu bụ na sọsọ ihe ga-enyere anyị aka bụ our leaders and anyị bụ citizens too. Ka anyị ma ihe a ga-eme mete ya. Honesty is there, transparency there down. So if all of us, even those ones that in the government, take an notice, I do transparent, make me pay high support in me. So if we change government that full and they are taking now this transparent. So we even be confused because even layman's book transmit especially even not influencing because if I'm doing good, it will influence another. Dalo beke akalia. Dalo beke akalia. Afa gị na-ebe ishi akpọ? Dalo nwanne. Olise dalo ke ka o sa afọ na agakwa nwanne m. Okwu anụ nwanyị na-ekwu. Ọ gwara ị na-ekwu. Gaa n'iru. Ọnwụrụ ajụjụ ugboro ịnọ ka ntụkwu n'ilu mmezugbo nke ugboro ise amụma ọnụsa anya bụ ajụjụ. Ana m asị ya na-abịa n'obodo ya bụ Naijiria na ndị nwụrụ anwụ ndị dị na ndị nwụrụ anwụ kedu ndị ọka alụ mmanụ ndị ọka alụ mma ihe ya na-emekọta. Ana m asị na ndị a na-achị achị enwe ha ezigbo obi ọma n'ebe ndị ha na-achị nọ. Maka na achọpụtara na ọ bụrụ na nne na nna ga-agba mbọ hụ na ụmụ ha jijiri afọ tupu ha ga-esi nri ka ọ ga-adị na agụụ na-agụ ụmụaka ndị na nna eriji afọ. Ndị a na-achị achị kwesịrị ime ndị ha na-achị achị anya n'ube onye mmadụ na ngwa natawa ọfụma natawa n'oge na asa ya kwarapụ ka mbe ya nke biko kedu mbụ ihe ụmụ ogbe ji adị ndụ mana kịta kedu amazụ m onwezigo eru ogbenye aka ndị ga-eme ka ihe adị maka ọrụ ndị chọchị ndị isi ụka niile ọ bụrụ na ha na-ekpe ekpere na-etinye n'okwu tupu ha na-ekwu ugwu ọbụla onye megide ndị ogbenye na Naịjirịa ebinala megide onye adị. Ngwa ịba ego n'ụka ka anyị na oge na-asịza anyị kwarapụ biko ya ewute n'ụlọ biko ndị niile chọrọ ịkpọ jebezie na Kpakpando TV na YouTube sitebezi na ọzọ ụlọ ma n'afọ na nna ka anyị sita akị wee ji eze onye mara ihe dị mma ya mebe ya ndị isi ọ na-anụgo n'ihe ndị mmadụ kwuru onye ọbụla nọ n'ọkwa ya mee ihe obodo na-achọ mana ndidi ka anyị ga-eji wee na-edi ya biko onye ọbụla yọba mebe ihe ga-adị mma chọba ụzọ ọma ị ga-eji wee mee ihe udo ka anyị chọrọ. Okwu niile kwuru ebe a na ndụmọdụ niile nyere na ka anyị si kpaa bụ echiche ndị kwuru ọba echiche nke anyị na Solid FM ka ọ dị maka anyị na-ekwe anyị na-ekene onye ukwu kene onye nta wee na-asị na ọ ga-adịrịrị ndị Igbo niile ma biko onye mara ihe dị mma ya mee onye mara ihe na-eso okwu ya mere ya udo ka anyị chọrọ ọ ga-adịrịrị anyị niile mgbe echi anyị mee n'ụzọ pụrụ iche anyị ga-ebido n'ụtụtụ wee sịba Igbo na isi ụtụtụ wee jiri ya gbasaba ozi o ruo na mgbede n'ọkwa elekere 4 mbịa anyị mee n'ụzọ omenala n'ụzọ pụrụ iche. Cheta na abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị anyị niile mma ka ọ dị echi. Ana fulu, nende buku.